Gọọma na-ege m ntị apụtagokwa m ụfọ ndị si pụta na-akwa ọkụkọ nwanne m nwoke na ometa ya ka ọ na ometara ya na mụpụta maka akwa ọkụkọ tiwara akị n'ọba PPP SKD maka ebunu okwu na ya atọje ọ na ya atọje. Nọmba 1 bụ n'ife okwu na data ebunu bụ 5 million. Ọ bụ na a ga-enye that boy ego ife a ga-enye bụ 5 million not 2 million. Jekwa na nna na-akọ ife afa na-akọ. Go and watch that video again. Okwolo mgbe o ji wee sị nọ 2 million. Ọ sị na ị ga-atọlụ ebunu na ịtọlụ nwo data ebunu na a ga-enye 5 million naira. Mụ akwadobukwa ije nọ na Adam enwe efe adịrọ ndị a na-alụ ụlọ ọrụ ka nke so ga mee na meet nwozi up. So o wee bụrụ ya. So since that video na-aga viral, ndị mmadụ na-akpọ m si m Okongwu dibịa ọkwe na-ada sọpọtụ ba akwa ọkwe na-asọpọtụ akwa nke ọ ma ọ dị mma ma ị na-asọpọtụ ya n'ịgwakwu na eziokwu a sịkwa atọ bụ ụtọ si wepụ aghụghọ ịghọta mfu ezigbo ife mmadụ na-eme anụ m ekwu ile onye a ada m ekwu iri n'ezi na ife ị ga-enye m. Ọ dị ka mgbọsị nje na nke Ezeobi ime vidio ụfọdụ sị na ọka nje nara ego ọ bụla ego mma create godo awareness first before wee nchọba ego ọ bụla ego ya nwee ike ife ilube na mbịa ini ego abịaghọ m ini ego ejụlọ m ego mana agụụ ada akụ m nwere ife go m n'ụwa ama ya eri m nwere ebe go n'ụwa ama ya eje m. So it's no money ịghọta abịa na nke Akwa Okuko Tiwara Aki ndị na-asị na na-asọpọtụ ya ka o wee nye m ego ka o wee meelụ m nke a no mfe ife dị mma nkwuo mfu nke ọjọọ ya nkwuo ọkwa ifu nke ebunu a that boy that dibia tọje ị na-ege ntị hoha ọ dịrọ mma m ekwu hoha nke a Okongwu dibia nwere mgbe o ji sọpọtụ da one fọ ndị na-asị tọrị ọnụ nwere mgbe m ji sọpọtụ ya that boy a ya akpụ ya nye 5 million ya maka ife ekwuru ekwu. Yes ọ tọtụ data ebunu asọ jee paaki na-asị na oyi na-ebunu anyị kọmandị ebunu osi n'elu tebụl ọga jee paaki go and sit down ka m gwa dati na akwa ma ọ bụrụ ya bụ onye izi nke o ji abụ onye nke ịbụa nke o ji abụ onye nke ịtọ mgbe gburu gboo n'uke na be anyị n'uke mgbe nweke ife dị iche fa ka na-eme dibịa ọ ife nna m mee ka eji wee kpọbịa ife dị iche. The meaning of ife dị iche is different. Ife o mee ka eji kpọbịa ife dị iche o sọtọ data ebunu and ọnwere mgbe o ji wee were anya kọmandị ebunu. Meanwhile ebunu a na-atọ ada adị n'elu tebụl ife ọ na-adị bụ n'osisi akpụ o n'osisi ọjị dụrụ adụ then alụbụ ife niile anyị alụrụsi adọba ya alụsi welu dị ebunu makwinye ebe a manye ka ọ ga-adị gị izi ntọta ọbụọkwa ịbịa ịtara ahụfụ nwepụta mee ya ka ọ tọpụ nwazi ya nzuru ahụ mgbe ekwudobugo m detenụ mgbe nka pee mpe ekwudo m ya ma o nwere nwa ndị bịa na-ewukwa ewuba ji nke wu ewuba ya ji aka wee jide agụ n'ime ọfịa kọọ ya akpụkpọ ọbụọkwa na oji egbe ọmma ka ezita afa dibịa ncheta afada dibịa na be anyị mma akpụ ya. So ndị mesi ife ike na uke be anyị ka nka ndị mgbe m tokwudo anụnụghọm na-ewugobe eburu n'elu tebụl kọmandị ya orituo na kọmandị ya erituo asị ije seduzuo ebunu ọtụtụ ka ekwu sị tọọ egeghị inodo ebunu anya kọmandị ya jekene ma ekowedị ụmụ anya kụghịrị efe na akụghịrị biko jekeghị inodo ebunu anya kọmandị ya osi n'elu tebụl onye na-akọrọ gị nke a ebu anụ ụmụ ojiju onye a na-akpọ egboka dibịa be ndị be nwa ka nze egbo dibịa mgbe ọ lụrụ dibịa ọnwanye ife ọ na-amanye bụ efe igbo ọ mesi mee ma efe igbo ọ nwee nke ọ mee nwa ihe onwere dibịa tọtụrụ nwunye aha etinye ego nke ego dị iche nke ego amarọ maka ya mana ọtọrọ data efi baba onweghị onye tọrọ nwunye ye nzu ama na ya cross nwu DSF. I could still remember then mgbe ọ ka dị na ndụ m emekwu ihe mana uke achọghị ime ememe ka uke
every year ememeke a na-edebe ebunu onwe nke a na-edebe fọ ndị itili mmụọ bịa tọrọ nwa odi ebunu nwe nke a na-edebe fọ ndị dibịa mana nke mma a na-ede emekarịsị kịta bụ mmụọ itilukwala na ife iruo na mmụọ ụmụ ọgwụ close wa that line close kwala na the line iri atọ nwa odi ebunu a na-eme a ya emekwafi nke na-abịa abịa mana nke ịnwụgo ebunu n'elu tebụl na-edu ya anya kọmandị na akọmandị ebunu abịa voking spirit even na-achọ ikwu bụ na the boy nwụdata ebunu ọ pasị the exam asị amakịrị ya good ama prize ya si were enye onye ma nke bụ eziokwu ya kwuo sapụke na ife ha na-akọ so ama prize the boy si kpọọ ya nye abụ na na-akọ na inedo ebunu anya kọmandị ya na-enedo ya anya onye makwa idi ebunu jee na-edo nu kọmandị ya amfu na-enedo ebunu anya kọmandị nke iji wee bụrụ m alụsị ka ọchukwu ife a na-eme bụ ife eji ama odogwu ife a na-eme mgbe agha ka nkụ o nwere nke ọ ya agba nọkata eti ọgụ mgba a na-eme omenala Igbo ka ọ bụ ọ dịba agba ogbo eti mgba ịgbagide mgba merie ịghọta anyị na iwu inu price ọ na-enye gana ọ na-akpọghị nwaanyị ọ na-enye ego ụlọ one thing which is self m ebido mebie very soon obere oge na ọkachukwu gozie m ebido mebie very soon so mana abịa na nke mụ nedo ebunu anya voku abụghị ahụ ndị bịa anọ na-agwọ ọgwụ afụnụhọmụdị ya ịghọta I never see that one in my life nenene ebunu anya evoku yolituo ebu ọgbanje na-ata amosu nwere ike nedo gwefere agbosu sef ya ji nedo ebunu anya kọmandị ya yosi n'elu tebụl lituo oga that guy win that competition and ife amenụ bụ ife mebenụ mesi onwezi onye kwu elu dị ebunu nso because at the ending of the video afọ m mgbe emesi eme ka ife niile eme ka dị ebunu onwezi onye tọọ ya onwezi onye tọọ data ebunu ame ife mee ife nwa ọkụ ya amazi m ụdị nke a na-emezi kịta before ebunu bụ enwekwa ya n'osisi ka nzu number one bugodo to start with godo isi na ibu dibia gafe godo data nzu ama yes na ibu dibia o nwere ya abụfa gafe nzu data ebunu fa ama ntọwunye aida na iti aka agwala awụ ahụ n'ahụ ọ na ije ka iti aka ikpuo ise pụtakwa ifụgbakwa ụzọ many things ya atọnwụ dị ebunu ọ ime ka iti aka ọkụ adaba emego ndị experience ama nke o si adị ọ dibịa siri ike na atọ dị ebunu ọ dibịa siri ike na atọ dị ebunu so the boy nwụ dị ebunu aka ọ kpụtụgbuye na before and number one ife afọ eti ihe ekwesịrị itie ife ị na-etisiri ya ife for what ife a bụ competition eti onye win onye agaba ọ bụgodu na onwe mistake ọ ma orube iti ife amarọ m ife nke ndị Igbo ji adado iche orube iti ife a bụ show all program is an entertainment ife a bụ entertainment ka eti is an entertainment ife eji enwe obi aṅụrị orube nke ọgụ na mgba orube nke ọgbọ ife niile abụrụ ọgụ so ife afọ eji etibie nwa bịa ọla isi oke ụnụ nweta ife tisisie ife nwaanyị na ụlọ atọghọ dị ebunu again bụ ka m congratulate ye the boy tọọ data ebunu nna you try ị nwere ọgwụ o gosiri na ọgwụ enwere ndagbu keep it up after all akpachala anya oge ya bụ next akwa in next upcoming years nwere ka ọ bụrụ ya bụ next Akwa Okuko Tiwara Aki n'ọba maka o doo m anya na onye ọba ka ịbụ ịghọta I wish you good luck ọ gasị gụọ ego da boy nye n'ọkwa m mfu nke bụ aha m ejikwa n'ọyị maka na ọyị nwaanyị amaka nwa mmiri ọ sụpụtara na pantị na mụ na enyi m a na-atọkọ ụtọ abụọkwa na mfu eziokwu na m ya ekwu the guy win the competition